Even Bible says search all spirits. Biko ọwụghị ụlọ niile wụ ụlọ ụka. Ọwụghị pastọ niile wụ ka akpọrọ oku. Ọwụghị pastọ niile ka Chineke ma aha ha. Biko before mmadụ erie dimkpa ibe gbotowa, onye ọbụla leruo anya, toruo n'anya na ihe mego ugbu a na ọ dị egwu. Ọ wụrụ nwoke gege m ntị ma ịnụgo olu m. Nwaanyị gị na-ebi n'ụlọ ikpọrọ nwunye gị ji ego lụọ. Mgbe niile ya sị pastọ ya, Daddy G.O, ya gaa fellowship n'ụkọt, ya gaa ka uhuruchi, gaa ka mgbachatachi, gaa ka early morning, bịa ntọ gaa ka ga-ehu the next day. Mgbe niile ga-enye ọchị n'ụlọ ṅụ, Daddy G.O ya anụ ya. Gị ịpụ apụwa, Daddy G.O amara na ịnọghị ya. Gị chi ime travel, Daddy G.O anọrọ ya back aṅụ na ekpere. Gị lọta Daddy G.O ihe niile i mere n'ụlọ ṅụ, Daddy G.O ahụ dị aware of it. Biko ọ dị mkpa ka ị tụrụ anya n'ala n'ihi na ma ịkpachapụ ha anya isi nga abanye n'ime ya. Otu a ka ọ na-adị ma ọwụ na ọwụ nke nwaanyị ka eji n'ọrụ. Ya wụrụkwa nke nwoke ka eji n'ọrụ. Mgbe niile madam ihe ị ga-anụwo di ji one project or the other na church. Mgbe niile o ji one project na church. Mgbe niile o ji one project or the other na church. Mgbe niile o ji otu project na church. Pastọ kpọọ ya na ya ego ọma otu oshasi no. Ọma otu oshasi ejighị. Mgbe niile every time nri ya nọ n'ụlọ ṅụ ma a ga-eburu nri bugere pastọ na family na church. Madam ọwụ na enwere ebe ego nọ n'aka and ị mụrụ nwa nwoke, emekele gị sị na ọ responsibilities dị mba. Ọ gaghị apụta n'ime ọ naanị Chineke na otu echi mgbe Jehova ga-decide ịbụ that man of God, onye asị ya man of God, that man of God in disguise. Mgbe ọbụla Chineke chọrọ i-disgrace ya, ọ mgbe di gị ga-enwere onwe ya. Ị gaghị ịma how long enwe obere ego nọ n'aka gaa zụrụ ala tiwe blọk. Biko mata shift ole grand enweghị ga-akọchatara ụmụ gị silekwe n'ọhịa iji ihand ahụ over. O jide dị n'ọrụ, ọ naanị Chineke nna ga-anapụta ya. Do not stop praying. Ọ wụta na-eshi ama mgbe eji ndị ke nwoke. Ejidekwana nke nwaanyị ọnọdụ ya. Ejide ke nwaanyị isi ke nwoke ka akpachapụ anya isi di ya banye n'ime. Lewenụ nwata nwaanyị ugbu a na ihe awụ nwaanyị o ji ọlụọla dị di ewu a senior staff na NNPC. Mgbe niile nwoke na-gawa ọrụ, ya na pastọ ya alakpuru na-achịgharị ọkwụ. Ha ga-amaga eketa ọkwa. Ha maa n'ihu, ha maa n'azụ. Mgbe ụfọdụ pastọ bịa n'ụlọ the man bịa zuo ya igwe n'ụdị na ọ bịara ekpere ya ekpere. Mgbe niile ya ga early morning ịga zachasịa chọọchị, pastọ na-eche eche anụ n'ihu ebe a sọwa ọta zojiri ya. Opportunity ọbụla ha hụrụ ha ebe ndị a agbotere ebe ndị arụda aka arụda ụkwụ. Otu aka this man na pastọ second this man si ya bụ pastọ na nwunye nwoke mmadụ nwaanyị na unu lege nga ga-amaga ọkwa yaga a ga-amaga ụmụnne m di ya elokwe. Otu aka ọ kpọrọkwa pastọ n'ọnụ ya eme ya eripụ ya gaje chọọchị, ya fụshi isi ya gashi ike, ya fụshi isi ya gashi ike. Nwoke na-ekwu n'elu ya na-akọ na chọọchị, nwoke kwuo na akụkụ ya asụ chọọchị si ya akpọ ya oku ya akụja tie chọọchị. Mgbe niile a kpọrọ aha pastọ ya n'ọnụ. Mgbe niile ya eme tam ka a na-eme tam asị Jizọs ya eme tam ya tie Daddy G.O. Ọhịa aka ihe a begide nwoke a na-ama otu oshi a connect the whole dots mana ọ mana something gaga wrong. Nwoke keke na-aga nwa ọmụmụ na-eso ya. Ilecha onye ga-eji nara excuse rikpo n'ime aha ya were arụ ala ya wụrụ Chineke bi n'eluigwe. Ọ tọọla n'ihe ime. Mmadụ bụ mmadụ. Pastọ awụgala mmiri okpomilike kpoga kpojuo nwaanyị na akpa nwa ya. Nwa ejule akwa everywhere o rejiele nwa yara ime. Ọwụ ime nụ ntara ka ọrụ ya gwa di ya na ya arịla ime. Ka gị gwa di ya na ya arịla ime ya mgbe afọ ime gbagotere 5 months ọ mgbe ọ gwara the man na ya arịla ime. The man na-asị ya really ya ngwa na thank God. Ọ ya ka nwoke eshi ọrụ lorute wee sị n'ime na ọrụ na ọwụ na ọ mụọ nwa na ya gaga ile ma ọkwa nwa ya. Na from mgbe ọ sị ya ime nọ na mgbe ya na ya abụọ nọkọrọ na connect na ọ dị same na ọ mụọ ya ga mara ma nwa ọkwa ka ya sị nsogbu anọ na ọ na-suspect ya. The man ya suspect gị ya just na-agwa ya na ọ ya nwa rịga elu ya rituge ya ma mgbe ebupụrụ na mgbe ebupụtara. Ọ ya ka nwoke gawara ọrụ. Nwaanyị na-etepele ga gwa onye arụrụ ala ibe ya ụdara mmecha ya ndị kpumkpum gengem na lekwekwe di ya dị aware otu o siri kwuo okwu. O mee ihe ahụ o kwuru nsogbu dị agakwa na ajụ ya ma o ji ego ya onye na-arụ na NNPC na ọ sị ya mụọ nwa na ugbu na ọ gakwa ga mara ma ọwụ nwa and ya na ya abụọ ma na nwa wụ nwa ya na ya abụọ wụhụ nwa di ya. Ha abụọ atọkọ elulu ọnụ so ngwanụ mgbe ọ garachara n'ulo ka ha mara ihe ha ga-eme. Ha plan na chebiri this man ha plan nọrọ gịnị mbata this man nabata ha eme ya ka ọwa accident. This man
rubaga ya n'ime moto, nwoke nọ n'ime moto, alọkọ ha up, ha alọkọ the moto up, bụọ fuel, mee ya ọkụ, ya nwụọ, ka a sị na ọwa accident. The man anwụọkwanụ otu ha shiri chee ya na otu ha shiri plan ya. Mana mgbe Chineke, aka Chineke nọ na ihe, ị gaghị ekpuchi eziokwu aka. Ọ ya ka a bịara bịa mawa imi mawa ushishi mara na ihe ahụ awụghị accident, na ihe ahụ awụghị accident, kama ọ wụ ihe mere ka ọ dị ka accident. Police eme nwaanyị arrest na prime suspect, chọpụta na yes na ọ dị ime. Mgbe a bịara bịa tọchọọ ya, mma ya n'azụ, jụọ ya ụmụ ajụjụ, ụnụ amara na nwaanyị, were ayọn ha ga n'ọkụ na ọcha red gbuo na ọ bịaje n'ihu ya, eghere otiti ghee ghe n'ọnụ, bido tiwe na ọ ya na pastọ ya kwuru gbudie, na di ya nwụghị ọnwụchie, na ha egburu ya because pastọ wee nye nwoke, pastọ tọkwara n'ime. Di ya kwanụ sị na amụọ nwa na ọ ga-question the paternity of the child, na ya ga-aga ịma, ya ga confirm ma ọkwa nwa ya, na ọ wụzi ụjọ ya, ya chọghị ka aha ya bịa mebiwe ọha ha pastọ, na ya na pastọ ya a planzi na ha egbuzie the man, ọ weta ha shiri gbuo the man. Ụmụnne m n'anahụ, ọ na-anahụ ihe mmadụ jiri ego ga lụrụ mmadụ dị mkpa, topụtara nne na nna ya zụọkwa zụcha ya, ya etopụta kpata ego menwe ọfụma, gaa lụọ nwaanyị wite ego ya, ya ji wụrụzie the same woman ga-ewepụ ndụ ya, wepụ ndụ ya ka ọnya daidala ka enwe ihe mere. Enwekwara ka a ga-ekwu hapụ itige pastọ. Ụmụnne m, ọ gịnị wụ dị ihe ka biko nụ n'odo, biko onye ọbụla toruo anya ala. Ihe ndị pastọ amege now, some of them, not all of them, ndị a na-akpọ ha oku hụtara ọrụ a dịka ebe a na-anọrọ ọdụ, ndị gara ọrụ aga arụta wetara ha ego in the name of tithe. Biko ije ama ọha, ọ naanị Chineke na, because a na-enwe ka eji anya ọma eme, enweghị ka eji anya ọma. Ndị ahụ eji ha aka abụọ, ha ji alụga, ha ji ụkwụ abụọ na aka abụọ alụga, ha na-alụ ka ha so desperate group of people. May his soul rest in peace. Amen. Onye ọbụla kpachapụ anya ya o.